Ụmụnne m akwụ na ahụ na ihe m bịara bịa kwuo few days ago gbasara single mother na kpọ ụmụaka na nwoke ya na ya abụọ na-eme ihe lewekele ugbo ene ọwụ ihe a m kwene eti ihe na ugbo a na-awụ ụmụ atọ a single mother kpọ ya na di enweghị okwu ya kpọrọ ụmụaka laa ya ka o kpọọ ụmụaka anọla na-aga elekọtaga ha ego na ha ajụ nwaanyị ya ajụ nwa ya the man ya na-eme ka ihe si ya na-alụghachi n'ihi na o nwetala onye ọzọ a younger girl the woman akpọrọ ụmụ ya si ya kpọrọ nwa ya kpọrọ m ya ma ụmụ ya na ya pụọ ha pụọrọ ya n'ụlọ nwaanyị akpọrọ ụmụ ya gawa na-aga ata ahụhụ ruru ya na-aga elekọta ụmụ ya mana mistake o mere wụ ịhụ nwoke ọzọ thinking that ọ dị better than nke chụpụrụ ya chụpụ ya ekpekpute nabata ya ọ ya ka ọ nabatara ya wụ na ka ọ nabatara anaghị akọbem ọ naghị arahụ ụra every night a na-abụ karakara every night a na-abụ karakara eme ya agwa ya sị na ụmụaka ka mụ anya ya hapụ na ụmụ ya na ụmụ ya ka mụ anya nwoke jụ sị ọrụhụ nta ya agaghị aghọta ihe meganụ the woman ajụkwanụ sị mba na o kwesịghị ekwesị ime ihe n'ihu ụmụ ya na ụmụaka etolitele na ụmụ ya mara na ihe na ya achọghị imerụ onwe ya n'ihu ụmụ ya ọkwanụ one room just one room this man ekwechiri na nwaanyị meghere ya ọkọmbọ na nwaanyị meghere ya mkpunala mgbe niile ihe o jiri wụrụ nwoke ekwe ekpekpururu mgbe niile o bu ya n'aka otu getu ọza gbanwe ga n'otele nwaanyị ajụkwanụ n'ehihie ya gawa ọrụ nke nwoke wee onye ọrụ ike ụkọtụ ya gawa ọrụ mgbe o ji elewu n'abalị ya elekwe na ọ ga-anọrọkwa n'ụlọ ya ekwute nwaanyị nụ ntara lokwute ya ka ọ bịa gbasha nta o bu n'okwu ụtaga ya nwaanyị ajụkwanụ na nwa ụmụ ya ka ga-ehiriri ụra ya ewe iwe soleke mgbe niile ọmachi ga-ehi ụra ọmachi ga-anọrọ agaghị emetụ ọṅara o gosi ya dat na arahụ na nwaanyị ajụ si ya ma ụmụ ya na ka isi na ọma ihe too much na ọ mega ka ohigo ụra ya ma mgbe ụmụ ya rahụrụ ụra nwaanyị ajụ this man ewere iwe na iwe na ọnụma chehụra n'ụkọtụ nwaanyị agawa biznes ya ụmụaka gawa skuul this man eburu nwaanyị ụzọ lọta n'oge mgbede ya wụ na ụmụaka higo ụra n'ehihie ya ewe iwe so ruo n'abalị ha ga-ehi ụra o ruo ntụrụ n'ehihie ha alakpuru ụra ha ihe ga na-ehi n'ugbo ha chi skuul lo ọkwa ka ha nwee ike mụrụ anya n'abalị ha ga-ekwe ya ta nne ha ewere fuelu ma ịgara ụmụaka n'ime ụlọ ehigo ụra ọkụ ma ịgara ha ọkụ dọọ machis ụmụaka agba ọkụ nụrụ nga na Chineke nna bi n'eluigwe gịnị gbu a na-akụ na Amege n'Ogun steeti iwe nọ maka ndị obodo ụmụ kọmuniti amapụtachasị gịnị na nwaanyị na-alụ ha alụ nwaanyị na-akwụghị ụgwọ isi ogene ha achụwa this man gide were hand over to police ụmụnne m ha na-eji ekwu ya hụ etere ugbo etere so highest ugbo ya ga prison mana nwaanyị egbuzurola otu luzuo ahụhụ ya ụmụ ya atọ dimkpa atọ anwụọ na jụọ oyi not ọnwụ just ọnwụ like that ọnwụ ike imagine ụmụaka at that age ịgba ọkụ mmadụ shigedo na kichin ọkụ ada ya n'aka rụ agha na nwa ọhụrụ nọ n'ọkụ n'ime ụlọ ọkụ na-ebi katakata ha nọrọ nga neturu ala gba ụmụnne m unu anụkwanụ biko nụ na-anụkwa ọ gịnị bụ ihe ka ụfọdụ ụmụ nwoke nọ gị mgbe ụfọdụ gị na-elecha ma onye mere ụdịrị ihe ọ dịkwa normal ahụga m onye mere ihe a na o ji ahụ because of ọwụ ha ụmụ ya mụnyere ha ọkụ na ụmụaka shi skuulu lo ha ehigo ụra ha lakpurula ụra na ịga ihe ụra n'ehihie na oru n'abalị ha ga-akọba na ha ụra ka ha enwere ike dedara ya mma ha ajụ ọwụ ha ụmụ ya ọkwụ ụgwọ isi nne ha kedu ihe nwaanyị ugbo genara n'aka nwoke ụmụnne m asụkwa m ma abịa gbotowakwa ken a na-ekwukwe okwu yiri okwu pụtakwa na-aba akakwa ihe a na-ekwu ọp a na-ewepụtakwa maka nṅomi maka mmadụ ilecha ya si ihe na ya hụ n'ebe o mere ọwụ m ka ọ ga-eme God forbid ị gaghị abịa n'ụlọ ma ọ ga ya sị chọọ nwe ebe ị chọrọ ka ịhụ mee arinji ọ wụrụ ebe dị mma m ga-abịa ebe ahụ ya ahụ mana ọ bụrụ n'ihu ime ụmụ m mba biko respect them because ịgụghere ụzọ ya bịa ya eme ke mbụ ọ wụzi everyday ya sị na ego a ga-eji kwụọ na họteelụ kama ewere emegbute enyi this and that ka ya nwe ihe nọdụ abịa ụnụ ahụ na nọ nwaanyị n'ugbo ine ọkwa ihe ọ banyere akwa mba ụmụ atọ just nọ akarị ogori there's somebody na-enwe ihe ọ pụtara n'elu ụwa ajọs gara nnọọ vụrụrụ bịa ma ịgara ya ụmụ ya atọ ọkụ ọwụ ihe ha na-ekwu okwu ya ọhịa ha na-ekwu okwu ya ọwụ na nwaanyị a nọ now this man okwu elu kwu ala ya si no you can't come to my house jụọ ọ because ọ bịaghala na mere o jiri bịa
because abịa ahala ha bidozie ịbịa ka a mara mgbe nwere nwoke ọzọ batawarala a ga-abịa bịa ile ma nwere nwoke ọzọ batara ayiri slippers akpekọrịrị ụkwụ kpọrọ ụkwụ eri a na-abịazi because ị gụgherela ụzọ ya bata ọ bịa that first time gị said you are not welcome here, my kids are here, please respect them. Ụmụ nwoke a na-eme n'ike ha aka inyere ha ka ha ji eso nọ aka nwaanyị nyere nwoke ka nwoke ji eso ya the man aga afọ ọsọ ya na-abịa ma ọ bịa ka mbịa gbuo ọnụ ya bara ya mbasị ya chọkwaghị ya ọ ga na-akpọ na fon ya echebiri ụzọ n'esha aga biznes ya chebiri n'ụzọ mana ọtọ ọwụ ọnụ ya na ya bịakwala n'ụlọ ọ ga-abịa ọ ga ịbịa ọ ga-abịa wit otu ụkwụ mana ịdị serious ya hụ na ọ na-anya mkpụrụ anya abụọ na ị chọghị ya n'ụlọ a mana ya hụ n'ụzọ ị ga-enye attention ya echere gị n'ụzọ kọndishọn ị nyere ihe ọ ji eso mana ịbịa filie na gị n'ụzọ na gị na ụmụaka dị mkpa ụmụaka ha taa gị gụghere ya ụzọ asa ụmụaka ara ha na gị tụghere ya ụkwụ ị ga na-atụghe gị ụkwụ n'elu ụmụ ivun ihe gbakwa ya nkịtị ya ga-akpọlite ụmụaka ahụ sị a ga-ele ma ụzọ ahụ agbachikwere ọ ga-anọ n'elu m kpọlite ka ọzọ ya ga-ele ụzọ agbachikwere ọfụma ọ ya sị ma ịgara ya ọkụ na ahụ gaghị ikpu nne ya anya ka ya zoro ya ọkụ one after ọ ime ha gị once ị nyere ihe a handshake ha chọwa ngọtọ aka ọ wụrụ nwa ya ọ ga-agba ya ọkụ ọ wụrụ ma ọ mụrụ n'afọ ya ọ ga-agba ha ọkụ ọ gaghị agba ọkụ mana ọ wụle onye ụmụaka n'ihi ọkọmbọ nwaanyị n'ọkwụ ha ụgwọ isi ọwụhụ nwunye ka o ji west ya ndụ ụmụ atọ. Ụmụnne m ka a nakwa ekwu ka a nakwa agbotowa efọ nṅomi udo dịrị unu.